Nne, yenje kwụsị gị ebe a bụ ka achọkwana ka mụ na gị biri dịka dị na nwunye ịgwa gị eziokwu. Nụrụ m ihe kwuru mana otu a nọ n'ịsha m anya otu a na-abịa mbido na nwaanyị nke bụ mụnwa a na-ekezi di m otu nwaanyị ọzọ onye ekwe m omume jegharịa n'obodo anyị niile iji afụgasị ndị chọrọ ibi na nwaanyị abụọ ahụ ekwe m omume ama m ihe dị na ya mara afọ a na-afụ na mara usoro na-apụta ebe ahụ ọhịa ekwe m omume. Eweniwe ihe na-achọ ịgwa m na agadi nwaanyị a mụ na ya bi ebiri nne m amarọ m ihe ekpuru m n'anya amarọ m ife mere m nje lụba nwaanyị a ọnya ka ị na-achọ gị gaa na nwaanyị nke mbụ lekwa ya ka m gwa gị nne ilegharịa anya na ezinụlọ nna m sọ m bụkwana so nwoke oji nna m bụ ụlọ owu obodo a ife niile gbasara obodo a dịkwa m n'aka eji m ife nwaanyị a mụ na ya bịa ọtụtụ oge afọ 10 na-eje afọ 11 atụba atụ amụba amụ ọnya ka ị na-akpọ na mụ na-alụ nwaanyị nke bụ bịa ka ọ dịrị mụ na gị na-abụ na mma ka anyị hazie ebiri ka di na nwunye. Ihe mere na ọbụla amụna m ihe ị na-ekwu agụtakwara m ihe ị na-ekwu mana ama m ọnọdụ nwaanyị ahụ nwaanyị ka m bụkwa ịkpọrọkwa m itikọ n'elu ya ọ yaghị ekwe m omume mmemenwe ihe dị na nnelene anya biko ihe nji ayọkwado gị ihe a ndị Igbo si na ahịa eme achọba chọta achọwọkwa ndị Igbo si na ihe eji anya na-aba ahụ ejighị enye eli kwetazi n'enyi kweta nne ihe na-agwa gị bụ lee n'anya ọ bụrụ na ịbata be m na mkpara gị aka wara ịnara m aja ya afọ gị ebu ovu ịmụrụ nwa woo anyị ebiri iwe wuru n'obodo ya dee wara obodo adụrụ ezigbo oyi ya ihe ị na-eme ya kwetara ka ọ dịrị mụ na gị na-abụ mma ka ofe rụrụ arụ tụrụ anyị ofe ụtara ka anyị na-elo nwaanyị ọgwa bikozie elu ikwetago so nwere ebe ikweta ihe nke adụọ m nne ife njiwe kpọọ gị bụ maka na afụrụ gị n'anya achọrọ m ka mụ na gị na-alụba gị na-agbapụtara m ka onye isi maka na otu si onye kwuye otu kwuru ọzọ afịa n'anụ oge ị na-amụ na gị na-alụkọ ị na-emelụ m ya oge na-adị m ma ụfọdụ na ga na-emekwa gị ọfụma ụgwọ nwa ga-agbagotekwuo. Biko Udoka ọ maka ya ka iji wee kpọọ m ebe anụ kezi nke bụkwa Udoka gba nya maka na sizon ahụ like ka iji akpọzi m ị ga-akpọ m bụ Prince Prince maka chi igwe afọ like ọmụnwa bụ igwe mbele igwe. Okay, Prince Udoka ọ maka ife anụ nwunye ekwu na ka iji wee kpọọ m ebe anụ biko ọ bụrụkwa maka adịrọ m interested biko ekwuzikwa na ọzọ achọghị m ihe ga-eweta m na n'ụlọ esemokwu achọrọ dị m dịka nsogbu a biko ọrụ m bịara ebe ya ka m na-efesi nke bụkwa ọrụ ịbịara na-efesi chọọ ihe ga-ebute m na n'ụlọ esemokwu o nwere onye karịrị m ebe ọ bụ nwa bụ igwe biko achọrọ dị m ya chọọ ekwuzidi m ọkwa mụ na ị na-ajụ m nwa bụ igwe ajụ ọ na-abụ oge egbe dịba nche rie di ya ifuru na agwa nwatakịrị a bidoro ịkpa mmụọ chọrọ ka mgba mbọ mara nge mmiri si ebe opi ụgbọkọrọ mana adịkwa amụ ihe ama ekwesịrị ya hapụ nwata okuru mmiri gụrụ ya agụọ nwụọ maka ọ na-abụ nwaanyị na-eche usoro ezigbo nwaanyị na-eche usoro na-eche ndụ m ndụ dị m ndụ m ndụ dị m mana ịkpọta ajọ nwaanyị achọ afọ ụdị na-enye ọ na-eche alaba nchagha ihe a na-ekwukwara ihe maka ọdịmma gị maka etu ọ bụ gị nwa bụ maka o si dị na ụmụ chukwu na otere ama ebi ọ si n'isi pụọ ọ bụrụ na mba unu nwee nkịta nwatakịrị na-ebe akwa mgbe a ka ihe enwe ike ịza nne bụrụ ma ọ mee onye nke ọzọ ha bụrụ anti nna m Onowu
Olowu! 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 Ndị be anyị sịrị n'ihe dịkwadị n'olu dị n'Igbo. Ịghọtago? So n'olu kata ọkara Igbo. Ihe anyị na-achọ n'okwu egwu ịgba gbagba m na-ekwe mkpu ahụ. Ihe m na-agwa gị bụ na ihe a bụ uche nke a na-agwa gị na achọrọ m elu ọ bụ nke mmadụ na mbụ osisi ibia ịnọ agbakwa abụ ụdịla ewu eje enwudo okpoko kedu afa gị? Afụrụ m gị Afọ m bụ Usha. nwa onye ka ị bụ? Nwa Maazị Nnakenyi. Nnakenyi Dennis. Yes, sir. Nnakenyi nke a dị na Achara Owerri. Nna. Nyamogo. No. Ka akwụda anyị akwụọ na ịma na abịa. Ọ bụ izugbo oyi nwere ihu agbachakwa ya ka ọ na-agba. Kedu ka isi achọ ijere enwe goro nkịta? Iledokwara anya n'ala. Ọ pụtara ka ị naghị ejighị na anụkwu ihe. Nnakenyi ya na-ekwu okwu ya. Nwunye nwụrụ n'ahụ gara aga. Ndị mmadụ kwuru n'aka ya. Nwanne ya nwoke otu nne na nwunye a liri onye a n'ọnwa nke a lie onye nke n'ọnwa ọzọ. Ọkwa otu Nnakenyi ya. Mgbe na-ajụ gị ọ pụtara na ịma ha ọkwa ihe ọzọ ọnyụrụ ka adagbu agbala. Mpa Asị ihe nji agwa bụ gị wee nwayọ na ihe nnọdụ ya were fụ ụbụgị warigo elu ọjị na ịma flọte. O nwere ebe a na-esu ehi ọkụ wee kpọ ndị ga-achọba ikerike nwata je abụ ọ bụrụ na a na-agba kpọmọ na-azawa nke ibu ugo chara acha na-eri awọ. nna m Ledokwara anya. nwere awọ mkpọrọ bịa ebe a nwere awọ ịhụrụ ebe a emere nke eme echegbowa jọrọ awara ọ bụ ihe chọrọ bụ akwa nwa lelee nke ọ bụ nke agadi amụna ya nọ na-acha ka ọkụkọ mara mma n'ogbe ọ bụ nwata ịhụrụ na anụ ahụ nwaanyị bịa n'ime n'iti n'ụwa ị na-ekwu okwu akọmana oge aka njikwa agwa ihe ndị gboo sọrọ asọ gbuo mmadụ na ndị uhie. Lekwọ ọ bụkwa anya eji fụ ọgazi ka eji agba ịgbakwa ihe. mana m na ya na-agba gị na ya eji mgbanwe wegara ọkụ a na-ama atụ ụtụ eme anya mụ na anya ya nwụ ọnwụ ahụ na ya nwụ nwa ahụ na nwa nwa anya ma ahụ nwa na ya nwee ya na oyi na-atụkwu mara ma atọghị enye akịrịka. Oriakụ nnọọ akọwa ka esi gbabara ọbara akwado ihe dị mkpa bụ na ịbatana bụ na ịbatana jezie ka ije chọrọ ya ọjị na be gị. mpa ọjọọ kedakwa nke ibido oke ya nọ n'ụlọ ọjị ọgwụla ọ n'inwe ma ọjọọ isi ekwesịrị m ịchọ ọjị mana o nwere ekwe na-esu ehi ọkụ nwee nke a na-esu mbọsị agụgụ. hapụ ya ebe m na ọjọọ ụnụ na-ata abụ ọjọọ osisi nye gị nke ndị oyibo na-akpọ mọt akwadebe ji osisi anyị na-atakwana apụl na-ata karọt na-eri vejitabụl kukumba na ihe ndị ọzọ. Ọ na-abụ ji ọha ji be ha ma ọ ghọna arapụrụ ahịa anaghị emezi ya ngwọta ịfụrụ kịta na ọgbana nya di m anụgo nwaanyị ọzọ ka ị na-akọwara nke ọ bụ nchichọ na bụ eze na-anya n'anwụ ịfụ ihe na-eme kịta.
Lolo. Wake up me. No, my boy, yeah, boy. Lolo, man. Lolo. Uchi abụọ amara m ihe ọ na-eche lolo nke ozugbo na-akpọ ndị lolo nwekwana ihe na-enye nsogbu nje gbawa gị ha lolo ihe awa afọ 5 lolo ara ise mụ na gị na-abụ bigo dịka di na nwunye apụgide nke igwe mana nke igwe adịkwa mkpa na na-etinye maka na ihe nji ekwu ihe enweghị ọzọ njikwa ihe ala ole nwere ọzọ na-abụ na o kwesịkwanụ na ọ ga-eme n'alị anya afọ nwatakịrị afọ ụmụazị na-agbalị na-egwu egwu n'ụlọ bụ ụmụ nke m nke ka nke bụ ụmụ nwoke lọrọ ogodo ofu nwere ike ịnọchi anya ma ọ na-ene anya ma afọrọzi m asị na m agbarawago asị na m ejebe ije fụ ndị nna nna anyị alụrụ ka enwe onye adebe a ga-asị na ọnya nwa onye ga-abụ igwe lọrọ atụlela m okwu atụle ya iru tụle ya azụ kpebie n'ime mmụọ m na nwere ihe m ga-eme mana nwere ihe mkpebi ma ọ bụrụ na m agwaghọ gị ma ịkwenye ọrụ ihe mkpebiri ịma na okwu ebibere aga njikọgbawa gị lọrọ sị ka mmalụ ihe ichere ka mmadụ ma ma ya eji ịkpọta nwaanyị ọzọ ga-eme ntinye ibe ọbanye mmakwa nna m na-eti okolọlọ na na-eme ntigide ọsụsụ a na-asụ m na gị na-agụ na-arụ ka ebe n'ebe ọ na-aba n'ọlụ ọ dị mma nne m tụleke n'okwu a Igwe achọghị m oge ọnwụ na ọ ya bata ote ihe ndị ọgba aghara achọghị m mmanya ka na-asị m nọ biko lọlọ okwu a bụrụ okwu na ihe ga-eme m ka obi dị m mma ka a sị m kwube na nwere nwaanyị ọzọ m ga-ene anya na-abụghị nke m lọlọ ịbụkwa na ụtọ m elezi ma ya emezi wee bịa kpọlọ ya ịghọtago na nke bụ eziokwu bụ na ọka ọ dị mma ka ịpụla a na-eme ọ bụrụ ma nsogbu lọlọ nkwa nna ebo gị bụ na onye ọbụla m kpọtara ebe a gara n'okpuru m na ọ n'okpuru gị ma lọlọ ọkwana ife ọzọ a na-akọ nne m agwa na-enwe ike tinye ọbanye ka ma na onye ọzọ ga-akpọta ka ma na onye ọzọ ga-akpọta ga-eme tinye ife ọwụ ike banye nne m ụtọ amamihe m ga-eme ma ọ na-enọ ya nne m ekele gị obi ọ dị n'obi onye ga-aga atụ nwaanyị ị anya na mmanya na igwe nwe nwaanyị bịara ebe a sị na ya chọrọ ịfụ gị igwe igwe dị mkpọ mụọ masị ndị achọ ịnụ nwanyị nke bụa gbalụ emego mụ ihe mmelụ igwe dị m chọ itinye okwu n'ụka na-esi n'ụlọ anyị igwe biko nyere m aka gwana ya biko nọ
Ndị so no why. Kine bere to onye wodi gi. Igwe mbanefo nna ji. Mana nwaanyị ọ bụrụ ya ka ị ga-eji gbuo gị ewu n'iwe wetu obi Igwe si gịnị? Ihe ejikwa na anụ nwaanyị ka amụta ụmụ n'ebe Mbanefo Nnaji onye mma na ama m na mma ọka enwere n'ọkakwa mma na ikwirie ya ile ya mara ka a ga-esi m ya ọdụ mma si gịnị? Igwe ọkwa ma na-emụta nmasị n'aka Chukwu. Igwe ịmụta nmasị n'aka Chukwu. Igwe kedu nke bụ eziokwu na o si n'aka Chukwu mana anyị ga-anwe ike anyị dịka anyị si bụrụ mmadụ ọgwa m na-ekwu na a na-awụ ife ọ na-awụpụ ife adịrọ m ya anaghị achọ ka esi enwe ike kwụnyelụ nna ji ọka mma na ikwunyele ya gịnị ya na-abụọ yili enwe ife ma ọ na-emekọsịa ya ọnụ fụ nwaanyị bata onye gị ogburu uri enyekwa di ya dịka ihe m Igwe ya ise mụrụ pụtụ nke ọma nwaanyị nke ebu a jikwa nwaanyị eze gwọrụ ndị ụgbọ anị maka ka ị na-ebe aga aga n'ụzọ Chineke n'okwu ya jikwa nwaanyị eze ndị ụgbọ anị ọ igosi gị na ọ dị mkpa ka gị si hapụ n'owu ihe ara ise n'owu ara ise nje n'ụlọ onowu ọ pụtara na onye raka m enwere ike ịmụta nwa onowu ọ pụtara na ọbụgodu nke aka ṅụrụ ịṅụ onowu ọgụgụ nke isi ya tipịalụ etipịa onowu ọgwụrụ nke anya kpọrọ n'otu ebe onowu na mama mmụtanwu onowu mgbe nke bụ eziokwu na ife na-eti n'ife bụ ntiti ya ọsụsụ a na-asụ mmadụ na-arụ n'owu kedụzi ihe a na-eme onowu kedu nke bụ na a ga-eme na mgbasi alụ mbọ niile a nwere ebe m ga-afụ na asị nọ n'ọbago ma afọzie n'ọpụrụ apụ asị nọ onye nnọfu na ọ nwere onye ọ bụ asị ka m debe n'ihe n'anya hụrụ nwaanyị mana onowu igwe na-ekwu onowu o kwesịrị na akwa nwa ga-ebe onowu ara ise onowu obere o nwere njikpọba gị onowu si ka mmalụ kedu ka a ga-esi mee onowu kedu ka a ga-esi mee ka m nwee ike jide kene nwa n'aka nna alịa n'anya na mfu ndị kpọrọ m nna n'onwe ya bụ okwu na-ewetekwa m nwere njikpọwa gị ka nsị ka mmalụ maka nna alịa anya mgbe ọgụ na nwere onye ọzọ mma nna agwa ọnọwu kedu ka esi eme ya Igwe ịma echiche mmadụ chere onye ọzọ bụ ichela na n'iyi maka na obi bụrụ ihe ejigodo agbaghị ana m agbaghepụ ya efu ka obi ndị mụnwa ka ọnọdụ gị aka echi ụra mana m na-asị na ọ bụrụ na mbịagwaba gị na ma ama ha ka ị ga-esi jee aghọta ya mana ebe ọ bụ n'ozugo gị n'ọrụ gba ama na echiche mmadụ chere bụ onwe ya bụrụ ofu mbọsị ka o chere ya gị na eze nwaanyị ọgbago ya n'owu a na-ekwu okwu inweta nwa ga-anọchi anya a na-ekwu okwu inweta ụmụazị ga-ebe akwa n'ụlọ a na-ekwu okwu ị na-ekwu okwu lọlọ kedu nsogbu adịrọ ka nkodo oge anya n'owu ka m buterata mmọgụ mana ya agbago ọ gwere ekwe ka anyị mara ibe anyị mee ebe lọlọ si gị gaba n'ihu akwụ ngị n'azụ maka anụ obebeghịzi ka amaghị etu esi abụ
jụrụ esi eze nwaanyị onye mara na ha ga-esi ka bụ ụlọ ọkọ na-agbasị ruo ala ereru ala ọnya na ya ga-abụ nwunye di ọkwa ịghọtara ka ọ ghara ịbụ na-emesịrị mmadụ ewere aka eje kpọta akata nwunye ihe iji nke ejikọ ịgba ihe akụ egwu uche maka ịma na agadi nwaanyị ga-ada dara ebido ịgba ihe bụrụ ọnụ ọnya ka anyị ga-ejije eme anya saa ịma eche mmadụ chi egbu onwe ya bụ otu ụbọchị ka o chere ya maka ihe amara ewu egbu egbusi ma anya ọgbụ mana nna agbalị na-abịagote gị dịka onye uwe ọzọ dị ka ibe ya bụ biko ka ọ ghara ịdị ka nke mbụ maka na agbago m mbọ ka ike kwalụ ọnụowu ihe m na-ekwu kedu ebe a ga-akpọta nwa ga-eme agbanye ive okudo ya na etinye ive ahụ ọghọlụ n'owu enye m ife m chọrọ ọ gwara ka anyị gbawa gị n'owu ama m ebe ị na-eje maka na ịma na onye ọcha gbanyere egbe na-abụ agba mmiri gbuo vam ọfọ ọkpụkwuru oze onye ahụ gbara na-abụ okpuru ka iyi gafee ọkụja ama m ka o siri dị na mmadụ ọha na eze onye si egbe nke ọgba ya na-eri ebuti ịgbazie nke ọkụkọ ọnụ ọzịze ka a ga-asị na ọ bụsị ihe egwu ka a na-eme uche m dị ịma na ka a na-eme ọnwa ka a na-eme bịa mma gbagwana ka mmalụ maka ndị anyị na ha na-eso enwe nzukọ ndị okenye ka nwa nwee ike malụ ka m gwafa ka ọ ghara ịdị ka anakọta akọba akọ fana amụrụ ka esi aka ya ịghọtago ya dịka m gwa gị ka agbụkwuo ha gwa ha ka ha malụ ọnwa adakwana nke nwere ihe ọzọ anyị ọ bụrụ ha na obodo dịka etu isi kịta mkpe onowu akwego gị n'azụ akpọkwazie ndị obodo ya dịka ndị anyị na ha na-emekọ o nwezie onye jere ịtụ chịrịchịrị ọmụ ka ọ dịrị ike ya na-agba ya bụrụ ihe ọzọ bụ